Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To review the strength of Igbo who have unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvent the ingenuity of Obinwannem Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the spirit of love and support one another. To ensure that our power Igbo osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekene ọtụtụ ihe anyị asị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'Obinwannem radio station, bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọgwụkwọ ọjị ịgwara ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Onye na-enye ekele otu ihe ya sị ihe anyị bụ mmadụ, chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were uhe nwaanyị anyị na-alụ welite obi elu nye ndị ha, maka nwaanyị were obi nye di ya enweta ọnọchie, ada enyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwu ka abịama ka m ji arịọ ndị ọrụ na bọbụla ọkwa motion ebe onye hụrụ aka ọrụ gasụkwa anyị onye oleji ori uru ha bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst, maka Jizọs bụ eze ka eze, ma ọ bụ anyị bụ eze nechiri ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ ndụ
If you ever have first king, second king, prophet, and king of clergy. But in the clergy, I'm not going to honor, didn't prophesy his name even in. But I work on neighbor on one day, they drove back in.